Why native Dr. Akwa Okuko Tiwara Aki stop doing water rituals? We make you laugh. So watch this video till the end. Hello guys, it is your boy Nextking Celebrity TV. If it is your first time of watching my video, please subscribe and click on the bell icon for more interesting and exciting video. You can also support this channel by clicking the super thanks button. Thank you. Celebrity native Dr. Akwa Okuko Tiwara Aki, who is the richest native doctor in Nigeria and one of the most powerful native doctors also, review why he stopped going to the river for sacrifice. According to him, there are native doctors that offer sacrifice to the oracle or deities, and I am one of these native doctors. But I do not believe in water rituals or sacrifice in order to get solution for my client. He has his own reason. According to Akwa Okuko Tiwara Aki, can you imagine that he bought a ram and take it to the water for sacrifice for a client? For complete 3 hours, he is begging the Ezenwanyi, the river goddess, to answer his prayers upon his client's head. After that, he threw the ram inside the river as sacrifice to the river goddess and went home. There is one of his clients that gave him money to buy ram for a ritual. When he saw the guy at his home, so he decided to rush to the market and buy a ram. So he went to the particular shop where he buys ram. What he saw was unbelievable. He saw the particular ram he sacrificed to the river goddess, the same ram that he threw inside the water. Someone have carried it and decided to sell it to him again with water all over it. So he called the guy and told him that this ram belonged to him because it is the ram he threw inside the water just now. How is it possible that he got here? The ram seller told him that some guys brought the ram for him to buy. That is how he knew that all this sacrifice was in vain. For him, water sacrifice is wasting of time, and he does not believe in herbal medication that is giving medicine to a sick person for him or her get well. There is time that he did it, but he has stopped it because there is division of labor in works of spirituality and in being a native doctor. If you want to know more about the types of native doctors we have in Igbo land, watch my previous video titled "Who is a real native doctor?" or click on the link on the video description. I would like you to watch and see for yourself. Native doctor. And I don't even native doctor, enwere nke onye na-arụ. Adam eje mmiri, e believe from na mmiri. Maka na mụ na-eme ọ na-agala ọrụ m, ọ da-agala m. E believe from na mmiri, e believe from n'inye ọgwụ ma ọ bụ na arụ adịla ọmụ nke nwa, e believe from na ya. Mana ọ nwebụkwa mgbe m na-eme ya o. Nwebụkwa mgbe m na-enye ọgwụ. Mana emesi stop ya maka na eke ọrụ eke. Obel ka mee ya ego lunwụlọ, akwa white ka mee ya ego lunwụlọ, nruo na mmiri ana m akụ mgbịrịmgba. Nkụsa mgbịrịmgba buru m ife niile m bụ tii n'ime mmiri. Agaba m ọna. She na asị m onye anọ ọdụgọrọ mma. Boys need ife ya bụ eme tata before 1 week ife mụ a believe na ife mmiri na-egbu m oge. Nka ma ya vlog ka m eze chọsị aja na mmiri taa 6 months 1 year ife nji maka wee chụọ aja aka be eme.
if ife menju alapụ ife gbasara mmiri wee banye n'ọgwụ and onwe ife menju akwụsị ije mmiri ka nke ọ daalụ na akụkọ ka ya imagine na mụ bụ ebunu wee jebe mmiri wee luo complete 3 hours na-ayọ ndị mmiri ife nchọ ka ba mee n'isi mmadụ yọgide yọchasịa wee buru ebunu m wee tii na mmiri wee naba wee luo na be m onwe onye mkwesịrị ịrụ ọrụ and onye eme ego ebunu nnalute wee fụ the guy n'irube m ọ sị n'ọkwa n'ọrụ ahụ ka ọ bịara nwesi oke nwechi ya kwa azụ ife erube kwa 1 hour nchi yazie azụ ebe ngota bụ ebunu nju wee je mmiri wee ji ga ebunu ruo fukwa ebunu m ahụ ntere na mmiri n'afịa uti mmiri niile ju ya n'alụ nwesifa na ebunu abụ ebunu ntere na mmiri gosifa vidiyo fa fụkwa jise na afa maka red njuwe maka maka na asawa ka esi wee pụta ma mụ jezi afọ nnobi ọ bụrụ afọ nnobi no olive nkwụ olivete lukwazie ka ngolo ebunu ọzọ mma egbusiri onye afọ n'obe m bezon na ebunu ya ebunu ọ kwere m ụgwọ na m echetazi mwepụta fụ ya nwejede ka njejeje gote ebunu nwere ofukwa ebunu m ahụ n'afịa ebe a na-asị m ogolukwa ebunu nwesibe ego one fa na-eresi m ebunu ngo 70,000 50,000 wee tiwe mkpu kedu ebe ba si wee kpụta ebunu a wee jide onye ahụ wee sị anaghị akwụbe ebe o si kpụta ebunu a wee sị na onwe ndị nwa kpụtara ya kịta na ọkịta ka ọ kwụfụ ụgwọ wee bụrụ ndị mkpụrụ mmiri na-anọzi na mmiri ete ife na mmiri faluo fa amaburu ya igbugodi ya egbu fapụ afọ ebe ndị na-ele anụ wee tipu sọọsọ ife ahụ m fugodo amago m na ife niile ayasago olukwata ugbo nsu detin nji maka wee mee detin agara aga detin nwute m mana m achọrọ ikwu ife gbasara mmiri onye mmadụ nke ọ na-eme ọ na-agagharị ya mebe na mụ bụ ọgwụ ka m na-agwọ na-agagharị ma ndị ebere ifu ndị niile m na-agwọrọ ọgwụ ọ na-agakwarị fa mata na m abụrọ chukwu onwe ndị ebuje n'ụlọ ọgwụ nwụrụ n'ụlọ ọgwụ mana dọkịta gba afọ ọgwụ niile ọ gbara nyefe ọgwụ niile kwere fa ma drip tilu fa ma staging tilu fa ma ibe niile ụmụkwa ndị dọrọ nwekwa ndị nwụrụ so no mata na ma abụrọ chukwu mana ebelive m n'ikorobịa ọbụla ma agbọghọbịa ọbụla bịa be m na ọ na-adịrị ya mma ọ bụ na ọ na-adịrị ọlụva mma na ma ekwesịrị onwere every blessed day ego eji bịa Thanksgiving mana onwe mgbe anyị bịara na-ebupụta ego online na social media mgbe anyị na-ebupụta 2 million 3 million 1 million mesie onwe keesi abịa be anyị mgbe ahụ na anyị na-eme nkewa ewesị m egosizi n'ego online onwere every blessed day Thanksgiving na-abịala akwa ada eru ebe 10 million or 12 million or 15 million every blessed day bụ sọ na mmemme Thanksgiving nke afọ ị na-afụ eburu na efi bụ ndị kwesịrị ịfụ onwe ndị ede afụ so ebelive m ọ na-aga maka na nke mmadụ ka mmemme nke m amarọ mmemeri ya ife specialize ya bụ ide nne m baa were na ọ ya adịrị gị mma ife ahụ ị na-eme ya ebido gaba agaba and ọdọrọ m bịa kene m and mmeri gị ife iberivuo na ọmụ mmeri ya nọọsụ iji bịa be nke efu ife dị iche and na ọ gaziri gị bịa kene m na ọ dụrụ izi na o nwere ndị jerube dibịa ọgara ọrụfa
ya bụ nwekwa ọzọ nchi imerụ ka m gbasapụ obi m na nke mbụ na ikene m ọfụma. Ụmụ ndị m mesiri ive taa bụ alụọ ụlọ elu gba moto mana va ekenelọ m, mana ọ na-ewelọ m iwe maka na ọ dị na Baịbụl mgbe anyị na-eje blọk oz na-asị na o nwere mmadụ one Chineke gwọsị ọya mana ọzọ ofu onye bịa kene so ọ dị nwadị. So o nwere na-ekere ọrụ eke nke onye chuzute ya na-eme na saịdị ya. Mụ abụ ọgwụ ka dị na-agwụ Adam akpalọ nsị. Ọ bụrụ na mma pụta n'ugo sinsi njipụta ụwa wee wenye ọfọ maọbụ wee kpee ekpere ka mmadụ nwa, mmụọ gbuo m, ana m egburu mmadụ. Anọrọdụ m ebe a na-akpa alụ mmadụ, mmegide mmadụ na-abịa marị, ọ na-ewekwu m iwe. Ife anyị na-eme bụ ka ọ dịrị mmadụ mma. Ọ m golu moto for that ya mụ just bi mmadụ, mụ lụrụ mmadụ ọ nọrọchata chi ya ki, mụ were ego m nye mmadụ si ya je bido biznes. Ife mee na mmadụ akpọpụzi mmadụ obodo oyibo maka ụmụ mgbe m kpọpụrụ ndị mmadụ wee na ife kpata ya maka na onwe ndị mfọ nwanne nya na be m na-asị m kpọnyefe ofu onye ka ka oje nọrọ n'aka fa gba mbọ a stọpụ nya stọpụ natakwa ime ọgụ for now ime ife kpata ya. Onwe mgbe ya bụ maka my fans ma ụmụ be m ma ndị na-arụ ụlọ ọrụ before ya bịa ọ bụrụ o nwere ife na-arụ sị m nyere gị aka akpọrọ ngụkpọ ofu nwa be m na-eme ọfụma si ya kụzielu ife a na-arụ. before ka m si onwe onye amalụ m abịa n'ife gbasalụ charity, abịa n'ife gbasalụ kindness, adọnchọdụ nke ọdịbịa ka akwa ahụ maka mụ abụ onye na-ala ike inyere mmadụ aka. Ego nji mụ ọgọ last year, ego nji mụ ọgọ, ego ndị achịrị ndị mmadụ ma ife mpanyesi ndị mmadụ ma ife mmeri ndị mmadụ edokọba olukwa 1 billion mana agwụbute enyere ndị enyere aka maka na ọnya ka eji onye ụdị pọwa ka ịzọba Igbo ndụ ọ bụla ọsọ esi egwu ọgwụ. O nwekwa ndị ala azọ uche ego maka na ụzọ ife na-abịa eji azọ mmadụ ndụ bụ ego na ọgwụ maka na onye alụ adịrọ bụ ọgwụ ya aṅụ ọ dị mma. Ọ bụrụ na ijiri ego ụmụ ụlọ ọgwụ ya bụ echi ije ihe eje nwe pastọ wa ose. Ọ bụrụ na ijiri ego ya afịa ihe ejiri kọntaktị ya mana inwe nnekwu ego inwe kọntaktị ya ịchọ ịkpọ ebe nwaanyị kpọọ ya ọzọ. So ife mere m ji kwụsị ịkpọpụ ndị mmadụ obodo oyibo bụ na onwere akpọpụsigo m ka nsị ya ka mgbara ọzọ akpọpụsigo m more than mmadụ 300 obodo oyibo last year. Onye ihe aja ụba akpa mma n'Ọka, akpa mma nwere ma ndị o dutere ma nke nna ya na-eme pastọ o dutere m mkpọpụrụ obodo oyibo. Jee paakị maka ibe m na-ekwu ndị mkpọpụrụ obodo oyibo ma ndị m kwụrụ ụgwọ ka fasi obodo oyibo nata ka inyefe ọrụ. So mama chọrọ ikwu okwu maka na ibe ihe na-abụrụ ibe na-eti na soshal midia maka o nwere ka ezikwu ukwu karịa okwu ọdọka na hype onwe o na ndị ma na ndị Igbo ada alaiki rọ na-asị na onye a na-ewu fada alaiki ya. So o nwere one boy mkpọpụrụ obodo oyibo mma ya bịakwọrọ sị m akwa mụ nyelu nwa ya aka. Mama ya bịa sị m akwa nyelu nwa m aka ka nwa m aba uru. Mwekpọ the guy si ya na ọ maara akwụkwọ ọ sị m mba. Wee sị onye menwu biznes ọ sị m wee kpọrọ ya wee kpọọ nwoke nọ South Africa
wee sị ya na onwe onye nchọ ka onye ele aka ka ọ kpọọ amkanya na onye anọlụ ka onye abụrụ nwa bee maka ama m na daman oyi nwoke a na-eme ọfụma. O wee sị m na nya nwa ya akpọnwụ onye afọ direct, mana o nwere nwa ya nwoke nọ Brazil ọ ya akpọ ya. Na ọ bụrụ na ọ kpọ ya nwa ya nwoke nọ Brazil, nwa ya nwoke handle ya akụzisieri ọ bụrụ na ọ dị perfect, ọ bịazie South Africa no prosudo o ji eme nke. O wee sị oke ewe mebe akwụkwọ mesi akwụkwọ wee gbagota Brazil. Ewe zụba afịa ịmụ ibe a na-azụ na Brazil. O nwere biznes emere ekejide mana asọtụ sigo ekwuo na ya anọzi ife dịka 1 month 2 months ka alapụ esi na-ejide mma alapụkodi ozugbo na ka ekwuo na eji ebuje court from court ya alapụ ya ife a ka ekwu. Mana mama the boy anụrụ onu nwa ya 1 week maka everyday mma ya na-agba ya ka eke ime nna ọdụgokwa ọrụ mma ka eke ibe si aga. Mana nya ka emere oluo 2 weeks mama ya anụrụ onu nwa ya. Imu ife mama ya bido kwube na akwa weli nwa ya je gwọrọ ọgwụ ego na ọ da anụzikwa na onu nwa ya. Onye ma akwa jekwa je gbaba akwa nya kpọchi ya tarịa nwa ya azụ. Nọọsụ akwa ya nyere nwa ya aka na ọ bụ ụkwụ iji nwa ya je gwọrọ ọgwụ ego. The team wute m. Ime ibe m o ji wute m bụ na ịbịalube m almost 1 month. Ịlalụgo na gate more than 1 week before efu m anya wee sekpuru ya na wee yọba m nyere nwa wa aka. Ịnọkwa o nwere 1 naira iweta nọ m wetara ego niile emesịa akwụkwọ megide akwụkwọ mee nọ ka nyere nwa wa aka. Mana o nwere ebe o ji atọ m ụtọ, o nwere ebe o ji tọọ m ụtọ last. Ka e na-ekwu ife a ndị kọọlụ na-akpọ m wee welu fonu wee kpọọ the man nke South Africa si ya kee na onwelu na mama this boy si na ọ da anụrọzi onu nwa ya kedu ife menu. O wee sị m na aka ji the person mana ya alapịa next month. Wee sị ya oke wee sị ya na onye nwu the boy phone ka ya na mma ya kwụ ka mama ya kwụsị ịkpọtịsị afa m. Ọ sị na onye eke ji na-anakọrọ ya phone. Wee sị ya oke ekwu aka mama ya bịazie n'ilu gate m na-etiso mkpu. Ndị mmadụ gbakọpụta ajụba kedu ife ọ. Wee sị na m ji nwa mmadụ wee gwọrọ ọgwụ ego. Mgbe aka mmadụ bunyere m hilos asị na ọnwa ya ka m ji eme ka ntabaransi amụ hilos nneti. Ụlọ 1 month nwa ya nwoke ahụ bata ọ bụrụ na ọ bata ọ pụta from cell and the business ejere ife ahụ nwa ya nwoke kwuru na ọfụrụ eke were afịa tinye n'ime toilet flush ya and afịa gbagota. So ndị nwe afịa daa ezi afịa. Ndị nwe afịa daa ezi afịa. Nyaka the boy pụta wee jekwazie na the men na the ụlọ ebe o tielu ebe ahụ flush nya bụ ife. Uwe bụ na nylon ekwelo the term flush ya na the afịa akada ebe ahụ.
na nke enwetara ya enweta nke obere enwetara ya n'aka do na palọ ebe ọ na-eme nọ nke ahụ ga-ewere mana ewe ụlọ dị ime n'afịa do n'ime toilet the boy pụta market e dị afịa weburu ego wee nata ọlụlụ ụlọ alụ ogogo ka oge ụlọ na-agba ml 350 wee bata wee bịa kene m si m n'ife mmerie onda 6 months ka ọ pụọ jee mekie ụdị ego a na mụ bụ ezigbo mmadụ nwesịa na mụ nabatara ife ikwu mana mama o nwere ife o mere mama o nwere ife o mere na-ewe m iwe o je kpọọ mama ya bịa mama ya ekwere bịa be m si na omejọ m mana ife enemiti the tin butere m the tin wute m wee stop ya maka na ọ bụ na o nwere ife mee daa boy na ọ bụ na ọ bụrụ ife m mere eme maka na ọ dịrị izi imetawa afịa na akarịrị ize under 1 month mana ọ ka arapụ igbu karịa akwa ka ntụ ọbụla hilos na-akpọpụgo mmadụ obodo ebo hilos bata ịmazi ka ntụ a ka enu ukwula isi n'elu edafu egbaji aka sinsi afọ ịkpọpụ mmadụ obodo oyibo ka nzugo dị ike maka na ife abụ ọgọ mmeri tụmata na the boy bịakwa onye m ọdụkọ 7 million ka onye m mana ọ bụrụ dị money o nwere ife na mụ nyere ya aka bezọ na mụ ya enyenwuri ya aka enyere m ya aka na ụdị na mụ ya enyenwuri ya aka mana emesielu dịten pụta okwu mana obi nji mere ife bụ ka ọ dịrị ya mma mana ife tọọ moto bụ n'ogolo ụlọ na-agba moto na-emezi ọfụma kịta azụ ọ nọzi Asaba azụ dị afịa because of normal go the line na-eme ọfụma mbọsị m mere okechọn ọ pụtara m efi na abụ afọ nya wee na-agwakwuri ọfụma ya dịrị ya mma mana ife afọ mama ya mere mee mụ ọsọ ya bụrụ nwanne m n'afọ isi na-eche ije obodo oyibo bụ na m nwee ego achọọrụ nga obere mana esi na ọmụ nwa direct ma ọ na ọmụ kpere onye nwa ma ọ na ọmụ connect ego na onye nwa ụbọchị mmemme ka m nwụrụ mmemezi ọzọ nke a bụkwa nke m nwee mmụta anyị na-ekọrọ maka nkọba akụkọ ebe a onye ọbụla o nwere ike datawa agwụ m gasịkwa ma ndị mmesikwara ụdịse na ụdị akụkọ akwa ma ma chọrọ ikwuba okwu egolu m mechin bunye mmadụ ka o wee gbataba ego nri wee na-eri nri maka na o nwere iwe ọ na-alụ ọ na-agba spidi aja ụzọ buo ya exhaust lee ya n'ụkwụ merụọ ya arị otuo asị na mụche narị akara aka mana ọgụ ka nsi ujebe Nnewi iruo Nnewi tụọ meche na-eche aka mgbe ndị ahụ fanye m aka nọmba ka mee transfer ana m alụ mechin emetụrụ m mechin aka ka ego ozi bụzi nchọ ịnarụwa akara aka mechin m kere n'ọba bụ ibu ma tata ana m egorozi mechin maka ọ na-aka mma ife mee ma ozu anwụra mmadụ ka m gonyere bọs ka o wee na-agbara ego maka na o nwere ọdị ife ọ na-alụ si anya jebe ebe na-ele moto ya tụọ moto aka ka ngonye moto ka onwe ife ọ na-eji eri nne enyekwana ngwa naira
ya bụkwa na purchase maka ọ na-ekwu nke ọ bụ purchase nwesịa mba nya ka erolu amamife mee moto ọsịnọ ka ife ndị ọgwụ ego si adị mana ife mee bụ ife 15 mana ọ mụgoro moto gbalụ ya nọmba ị nọrọ ebe na-aṅụ mmanya echi niile esi m nọọ mmanya ka ịṅụ ife ka ọ gwara m nọọ mmanya ka ọ ṅụ mere o ji wee kwe na ọ mara mgbe o ji pụ ya n'ọnụ mana ịma na okwu egwu okwu bụ obi afọ anya o nwere mgbe ya bụ mmadụ butere m pichọ onye pụta weta m pichọ anara nye ego si ya je chọọ ife ya alụ ụmụ ma ndị mbinye ma tv ma ndị mbinye ma friji ife niile afụ mbụ ndị nyesiri aka mana ka ihe imagine na ndị apụarụ n'ilo ife ka njụ aja alata ada aka nka jaleta yuzu 6 months na ide chenjiri ya ọya nọkata onwe ofu fọt mana jareta nwere fọt asị na ọka ife ndị ọgwụ ego so ana m agwa ọgwụ ego enunugo onye ọgwụ ego na-enyere mmadụ aka ndị ọgwụ ego na-enyere mmadụ aka ndị ọgwụ ego fe na-enyere mmadụ aka ọgaranya one nọbụ unu mego ụdị ife akwa mee mmadụ nyere mmadụ aka asị nọ ndị ọgwụ Adama agwọrọ ọgwụ evu Adama emelọ mmadụ ka mmegide mmadụ Adama achọkwa okwu ha ya efu m ebe na-aṅụ mmanya na-agbara egwu mbọsị ndị agwọ ọgwụ agwọ m ọgwụ ife mma bụ ka ọ dị mma ọ daa na ego bụ mkpa nwa ego enye ngo simple anyị ada agbazi ka anyị buo na anyị ebugori nne maka ụfọdụ si na mụ na-apụta soshal midia nka mbịa ka m kparụ nọọ kọstọma ka m na-achọ na kọstọma gị ịmụ ebe akwa ofu ụbọchị bịagodu na be akwa ka ị ma na ya fụ nwa akwa amụ nọmba nneti na neti ugbo one ka ị kpọgo ya ọga ndị eti nọmba ahụ bụ maka ndị wayo maka nọmba karịa ife a bụ my main number ahụ ka kwụsị 75 mana ife ndị eti ihe bụ like from Tuesday Friday ụmụ be m na-aza ya ọfa na-aza the call maka na nna agba afa na-alụ ọrụ zaba call ma alụrụ ọrụ ya gbabo na eche ịbịa n'onwe ife ịchọ ka emeri gị eche ịbịa ka fanye direction na ọ bụrụ ka go na vakwube na fonu ka itibelufe ego and ịbịa ọ bụrụ na ị nwee ndidi efu akwa ọ bụrụ na ị nwere ndidi ị naba na ọ bụrụ ọsọ m na-eme dibịa Adama agbazi ka m data ego and Adama alụ dibịa na ego ka m chọrọ ị na-afụkwa ụzọ ịmụrụ dibịa na-achọ ego ka o si adị isi nọ maka ego ka ndị apụta soshal midia na-eme nke ọ bụ gị bụ ego mmụọ na mmadụ ka ọ gị ngwa sọsọ ofu ọgwụ dube m enwesị mmụọ na ọgwụ 2000 be m sọsọ mmadụ na-atọ ka mma akpọsịba na mụ need 1 million mmadụ eta ahụ enye m ịmụkọ na ọgwụ dube m na-akwụsị m ụgwọ ego gị ka m na-achọ ịma na ịmara onye bụ akwa na ịmara onye bụ akwa ịmalụ na akwa amụ na ego na-achọ akwa achọ na akwa adachọ ego achọ ụfọdụ ụmụ onye pụtasị na mụ na-abịa asọ fụrụ na m na-abịa achọ ife nwa na Facebook na ọ ka m bịa na-akpara ego gị bụ gị ịma mgbe m nọrọ na Facebook ịmara onye bụ akwa imechi ọnụ ọ na ma na-emelọ mmadụ ife ọjọọ mana ife bụ na ife ọbụla ịfụrụ fụ ndị a na-adara gị akwa
ife ọbụla efuru efuru ma ma na-egburo mmadụ ọbụna m egbugo mmadụ sinsi njepụta ụwa ka m nwụrụ ana m egbukwo mmadụ ma na ebe atụ alụ ka mmadụ nwụrụ ma ama ife nwe na-eme ka mmadụ nwụrụ kwuo mana iwe ya ma ya ma iwe ya mara ya ama ya anyị na-eti mkpu ọka mụ na-apụta tibe mkpu afọ lụọ ahụ eji ka aka m ka asị na ọmụba akwa ọla onye gbuo onwe ya ọ na-eje so be careful mara ibe ị na-eme onwekwa onye mụ na ya na-ese okwu mụ na onye ọbụla dị na mma kama na ị na-anya ọdụ ọkọ level ma agbagogo na mụ na nwaanyị anọkọnwụ inyere onwe wefe mana mụ na onye ọbụla bụ ofu akwa ofu mmadụ ahụ bụ ka m bụ ọ na mụ nweziri mmụọ na-ejere ozi nya bụ ọgwụ si adịrị gị mma ifeọma mere gị ebe ọ bụla ị nọ na-awọchi anyị